ụzọ ụgbacha ụmụada sị ka ha kene ka ha kọrọ Igbo ka o si jee ya bụ biko kwuonu mazienụ gwagido unu chọrọ egwu Igbo. Igbo bụ Igbo ekenekwa m unu. Afa m bụ Nwaada Chinenye Nwa, Chinenye Akụ, Chinenye Udo, Chinenye Ọṅụ, Chinenye ihe ọbụla ọ masịrịkwa gị tinye ya ebe ahụ. Obi bụ anyị sọ aṅụrị ihe original keke manụ mere anyị n'ụbọchị nke taa. Ọ bụrụ sọsọ na o bulitere anyị n'ebe anyị na-aga na-anara anyị egwu, mana o mere anyị ahụta ọtụtụ ihe nọ n'Igbo anyị na-amaburo mgbe anyị na-amaburo. Ndị Igbo bụ Igbo ekenekwa m unu. Ya gazie ya gazie ya gazie ya gazie. Igbo bụ Igbo ekenekwa m unu. Daalụ nwanyị ọma. Afọ m bụ Nwaada Oluchi. Ọzọkwa ihe m nwere ike itinye ya bụ na anyị bụ nwa afọ Igbo ka anyị na-asụpụta asụsụ Igbo ka anyị rapụ ị na-eme ifere. Ụfọdụ n'ime anyị ọ dara amasị ha iso Igbo. Igbo bụ ebe anyị si, Igbo bụkwa na ebe mụrụ anyị. So dịka anyị ga na-asụpụta asụsụ Igbo, Igbo bụ Igbo ekenekwa m unu. Ya gazie ụmụada jiri m egwu ha tiri m mmọnwụ tie m alịka agwọ egwu tụọ m. Ụmụaka jiri ajụjụ m niile zaa kpọọ. Ha gbara mbọ ka nwoke mana ha bụ nwaanyị. Igbo ekenekwa m unu. A sị m na ọnwa bụ original keke man. Onye chili nze zelu nze, onye chili ọzọ zelu ọzọ, nke onye chili ya zelu. Ude na-akpọnagịrị n'ụtụtụ ya akpọnagịrị n'efifie ya akpọnagịrị n'abalị. Kama ugo bere gị n'ụtụtụ bere gị n'efifie bere gị n'abalị. Ya gazie.